Cho Aro Mamman, Bekembo Mamman, Amanama Mamman, Inyom Orihe, Abamza Mazikano Alexander Chukwameka, and Ekupa Mouthpiece. And today we are in Arochukwu Mouthpiece studio. Ikeji Aro is about to start, and today we have come to discuss about the Ikeji Aro, to tell the world what Ikeji Aro is. Makandena Magi Ikeji Aro. And before we continue, we have special guests in our midst, and they will do their introductions themselves too. Starting from my right, they want to Mamman, Mamman, Abamoza, Maze, Ukreke, Nabihe, Pat, Mbuanonye, Isi, Okwanomo, Kane, Mazin Media, they won. They them go to Mamman, Mamman, Mamas, Ika by Managers, Nandi that Mas. Adekamo weza kwa yikuru na momo bonye ndekano nezukwa manago ebon hava niko kuza. Today, for the pleasure of the audience, I manage my beke neti kwa ya haide ubekembo amana agwayaka ayi wakwa Igbo Aro ayi titu kwa ya nsubeke. Okay, so today we are going to be talking about Ikeji Aro. So I'm actually our brother Mazi Ikeji Aro. Okowa tukwara anya little about ihe Ikeji Aro. There go. To Aro Mamman, Amana Mamman, Omerengoga Mamman, because Inyomori here, Naze Nawano Gana Stereo. And Kewezi Puguna, Ihe Basara Ikeji Aro, for Mumepuricho, na Arajigi, Egwe. Yon de waka egali beke wasege Christmas aga nde mbonka ai were na nya gbala afọ maka mgbe ọbụla anyị na-eme emume Ikeji osiri ịgba afọ ọhụrụ na-abịakwanụ yara ihe ọma na-eso abịa onye ọbụla bụ ezigbote onye Aro ma emebeghị Ikeji mere ji a omenala ya na-eso ekwesịbeghị iti ji ọfụrụ n'ọnụ aga anyị ndeza mmụta ekwesịghị iti ji ọfụrụ n'ọnụ ọbụla mgbe e mere ji omenala ya so tam ji abata abịa a na-ilekwa n'anya zatakwara mgbe ochie ọhụrụ ta ugbu a ji anaghị abata abịa ma ọ bụrụ na emebere gị ya omenala ọya na-eme mgbe ọbụla na-eme eburu ji abịa edo ogo di ya na nkọ ntam emegbara ya omenala ya na-eso amegubata ya na-abịa mgbe iri ndị ụmụnnụ na ndị bekee na-ekuru rice abụbaghị ivu ndị anyị ji so na ivu ndị Aro tam iriekwanụ ji na a na-enwe mmemme pụrụ iche a na-ekwu Ikeji awụ enwere ọgụgụ aga aza agụrụ ya zakwa na ogbo ịza awada tutu ruo na ndụ na-asa nwekpe tutu ruo na eke ekpe ọgụgụ ya nwekwa aga ọzọ adị ọya onwe bụ emume a na-eme imegba ya ịmara na ịgba n'afọ mgbe ọgwanụ gị na ndị ichie ata na ntị wee nwekwara ike inyewo nkewo jirikwa nke gị ọnwụ. Biko nwanne anyị nwoke eke agba ngwa kachanụ ya ọnụ. Biko ka m racha ọnụ nwanne nwoke Ikeji Aro. Ikeji Aro dị very symbolic. O mere signify so many things, and mgbe happy aga Ikeji Aro zakọwa you got no far you mere exhaust. Yes. Kama hende nchari matumba na Ikeji Aro, the significance in particular.
Honor signify the Aro man's way of worship. N'ime Ikeji, ihe dị anya ala ga-abụ ada, the Aro mans are be religious in nature. Agoji na-ekpere chie. Satan na the instrumentality of ndị nna nna ochie. Then na Ikeji Aro ka ịma achọpụta na ndị Igbo nwere different calendar from the normal Gregorian calendar. Yes. I have a different calendar, which ihe Ikeji Aro kwuru na ị na-agba avọ n'ime Ikeji. Ịma normally ugbu a nwa Aro ọbụla maara na avọ na-ebido na Jenụwarị 1. Yes. Avọ na-abụ na Disemba 31st. Kama ọ dịnụ ga-agụ na Aro ihe Ikeji Aro na nwatakịrị anyị kọwara gị ụna na Aro na avọ na-agwụ n'ime Ikeji, avọ bụrụ ebido. Anyị ndị Aro na-eti Happy New Year n'ime Septemba ọnwa. Ndị ọdọ na-eche ka a ga-aba Jenụwarị na-eti Happy New Year. N'ime Ikeji, onwe izu a na-achụ avọ. N'izu Igbo Chibọ abanyela avọ ọbụla. Another significance. Yes. O nwere numerous significance na Ikeji ka ụmụ Aro na opportunity ịlọkọta ya mee ihe a na-eku communion. Ihe ndị ọcha na-emeri, ndị Israel na-emeri n'ebe ọha a mụrụ Jizọs. We na-ala we na-alakwa mgbe ọhụ. Afta mgbe onye ọbụla alaghachikwa ebe ọ nọ na-arụ ọrụ. Onye mere anyị ji bịa na-ewere dịkwa Disemba dịka Ikeji bekee. Ị na-anụ achọ ịpụ ya kwee Ikeji bekee. N'Ikeji nke anyị maara Ikeji Aro onye ọla ji alaba ya na-enwe communion with family. Okay. Ihe na-akọwa now na apart from the fact that Ikeji Aro bụ mgbe Aro ji eri ji. Yes. Na o sokwa na homecoming ndị Aro. Homecoming anyị. So anyị lọgbaa n'Ikeji, onye ọsọ dịkwara ya lọtakwa nke bekee. Iwe ejikere. Ọ lọtara ma ọ lọtara iwe ejikere. Okay, we're very happy that inye akọwala because ọ nwere ndị na-ele onyonyo, ọ nwere ndị na-asị gịnị bụ Ikeji a na-ekwu okwu ya, because Ikeji Aro is a very big event. It's a festival in Igbo land. Also na paramount festivals in Igbo land. And now a festival that ndị Igbo niile, in fact ụwa niile na-achọ ịma aga ọzọ aga. And anyị kelere Chineke aga Ikeji za na-agbanwe. From the years by, Ikeji is getting better and better and better. And we are hoping that 2025 Ikeji Aro ma dị superb, like one of the best that we have ever seen. Biko brother Ikeji Aro, biko kọwatụ ndị anyị nwere ike ikwu ihe ndị emere na Ikeji nke avọlara ala 2024, ndị emeziri emezi na ndị na-emeteghị ma achọ ka emetetukwuo ya na this 2025 anyị na-abụ ugbu ahụ. Ndewo, ajụjụ ga ọ dabara adaba. Na ndị na-ele anya ọmatụtụ m n'ọnụ ikwuru inyi na ejigbaghị m ike asụ nsụbeke na Igbo Aro mgbe ọbụla anyị ndị gara aga ṅụọ mmiri mgbe a gbarụrụ iwu ya ọ datụ anyị n'ọnụ ịsụ oke nsụbeke, kama maka ndị na-ele anya isikwa m gwatụwa ya aka mana agwakwa ya aka, kama ọ mgbe aka ruru mma agwa ya. Nke bụ eziokwu bụ na ịma Ikeji afọ nke gara aga nwere aga arụzanọ, na-agụ ha arụzanọ ya ọbịa dị ele anya na-akpa isiokwu. Otu onye ọbụla maara na ihe a bụ Aro na-ese okwu kama wa anaghị alụ ọgụ. Onye o mere mgbe ọbụla emetụgbakwa nwa ihe ọhụrụ ga-efu na Aro anọkatakwa ọnụ. Ka m hapụta okwu anyị na-ekwu nyetụ inyi ọmụmaatụ bịa gụọ nwere ebe a gara mmemme, ọ bụrụ na ndị na-ebe ọha abụghị ndị Aro, anyị ewesara wo mmanya kwasị anyị na anyị na-enyewe iko dị ọtụtụ wo ma eji gbaa mmanya
ya siwo na ọ bụghị agọ nke anyị ndị eze eme ya ọ bụrụ na wu na-asọ onwe wa asọ ọ na gị so okwu dịka onye arụ taa eruokwa ebe anyị kwesịrị ịnọ mezie ọkwa iko ụlọ nke mụ na gị ma-eji ṅụọ mmanya ihe ọ ga-ebịa mee bụrụ ilulu nyewo ya siwo na ọ dịghị nọọ iko olu aka niile ma-eji ṅụọ mmanya nke a bụrụ na nwa arụ ọbụla nọ n'ọgbakọ ọbụla na-enwe ọgbụgba ndụ ya na ụmụnna ya na-enwe ma ị chọrọ ya ma ị chọghị ya kama ọgbụgba ndụ ọ na-anọ onye ọ na-eme ọ na-eji adị ihe mwute ma ọ bụrụ na ịbụ nwa arụ mepụ nwa arụ ibe ya ọbara ọ naghị adịdị mma nke ọncha anyị bịa n'ajụjụ ị jụrụ ma afụ na Ikeji nke gara aga ama m sị gị na ọ dịgba gị mma kama ikwu nke bụ eziokwu bụ na e nwere ọtụtụ ihe bịara mee ndị Igbo abịanwuo dịkwa Chineobiwo n'aka maka ile anya ịma afụ na ọgụgụ pụtara ụzọ abụọ anyị nwere ọgụgụ nke mbụ na ọgụgụ nke abụọ bịa mee dịkwa anyị amakwaghị nke eso eso ihe ndị ọhụrụ bụcha ihe mere ya ọ dị ele nwere nghọtahie ọ dịghị gị bụrụ maka ndị na-ekwu okwu o si na ututu anaghị ututu ji arụ erie ji na mgbe ọbụla arụ bụ ututu ụzọ ji ejere ọ bụkwa eziokwu kama ihe mere ihe ọmụma anyị lebakwa anya ebe a anyị elebakwa anya ebe a ọhịa mbịara mee ya ọ dị ele Ikeji ọhụrụ aga ọzọ bịa dị ịbịa n'ihi na abọọsụ nwere mgbe o ruru ya ọ dị ele ama ete ọ ama ete ya ọ bịa mee ọbụna ụmụ arụ kwesịrị ịlọta bịa gwuokwa n'egwuregwu a ka ọ tụwa asị wee were na enwere ọbụna ọ nọrị na-eku m n'igwe eji ekwu okwu na ndị akwanụ nke woso eso na weso nke mbụ ka weso nke abụọ ihe mbịarabịa mee Ikeji afọ gara aga ịbịa kpatụ nwa mgbe agụ onwe kama ogbochikwaghị ọtụtụ ihe mere na Ikeji emeziri ya emezi isiokwu niile dị n'arụ mgbakwa egwuregwu obịa dịkwa ka a ga-aza eme ya na mbụ ọ ihe ndị a mmetụgbara gị aka ugbu a bụ ihe mere n'ụdị ọdị ele Ikeji afọ gara aga ọ kpatụrụ nwa mgbe biko Brodameke Agba biko ndakwa ihe nwere ike ikwutu gbasara ihe a ya onwe kwukwara ugbu ahụ mmeji arụ ekwutegbara nke eziokwu ekwutegbara no ama m onwe ihe m na-ekwu gaa beyond ihe but ihe m maara bụ na nke na-abịa abịa nke a na-abịa ka ava maka mma n'ihi na oge bụ ihe ndị bekee na-ekwu taị o nwere agụ ọ na-eji emezi ihe na-eme ugbu a oge na-aga ihe ọha na-ajụ oyi ọ na-ajụ oyi a na-anọzi mgbe a na ha taa nwa dị mma kara afọ gara aga taa nwa dị mma kara nke afọ ọrịa ihe dịka taa nwa wee chi ka ọ na-ebido nwekwara ihe dịka taa nwa abụọ ana onye ọbụla na nwa agbagharị na-asị nda nke mmeso nwa mba ọbịa si confuse ka dịba agọdị anyị ka dịtụ mma kara nke njem a na-aka dịkwa mma kara isi na akpata anyị. Okay, looking at this year's Ikeji 2025, nda ihe unu ma achọtụ n'ime obi unu ka emezigba dịtụgba aka ka Ikeji mana Ikeji anyị awụ agaghịza na-eme mana mmeji Aro platform ma our personal platform Aro mouthpiece platform ndị mmadụ na-achọdịkwa ị na-alọta bịa na-abụ ihe na-eme na Aro. Ọ bụ ndị masị gị agị na-aza na-eto ndị Aro na-eto mmachi ịbịa ndị abụkwa na Aro ahụ na ha ekwu okwu ya ka anyị mara aga Aro aza nọrọ mara aga Aro zadịrị marakwana ihe ndị unu ekwu okwu ya ọnwa aga ọ dị na Aro. So ndị ahụ mmachi ịdịtụba aka na Ikeji nke afọ a memene ndị ma alọsa Ikeji a
wụlụkwanụ wabụ ihe dị iche na agụ na-adị mbụ na-adị. Ndewo. Na nwanne m nwoke ikwutere ajụjụ anyị pụrụ ịjụ ugbu a bụ ajụjụ dị oke mkpa. Isi m kwuo nwa ihe olu ka m ekwu na ihe gbasara mma chọ ka emetụ ya ka ọ dịtụ ka ihe a na-eme dịka omenala bụ ọ ma amasị m na ihe gbasara ihe oriri ma m onwe iri ndị ejighị m iri ndị egwu ihe gbasara ihe oriri eji mara Aro, ihe gbasara ihe oriri ndị mgbe ochie ka m chọrọ ka anyị lebatụ anya. Agụụ ma dị ịfụ ndị ochie nọgbara nụ avọ nọ alịgịlị nta ngwa nwụọ ịma afụ na o nwere ihe ụlọ eri diwo mma n'azị. Ọ ma amasị m na abịa na Ikeji nke ava ka anyị titugbo aka na ihe dịgba ka mkpọ. Enwere nkasị a na-eku mkpọ ihe m na-ekwu okwu ya ga-ebụrụ na enwere ọbụla ndị anyị kwesịrị ị na-erigbo ndị dị ele bụ ji a ị na-eme abịa gwọrọ gị agwọ were ihe dịka akwụkwọ ụgbọghọrọ gwọrọ gị agwọ gị rie ihe ọmụma ezi na ụtụ ịgbavuru zaa aza bịa ebughị mma ịgbaza Lagos lọta Aro gị ritụkwa n'ihe bifo gị lawa. Ihe m na-ekwu gị ịza aka adị ọ bụrụ na eleba anya na ihe a bụ Ikeji ka anyị nọ abịa wepụta ụlọ a na-eri ndị pụrụ iche a na-eko restaurant ndị bekee na-ekunu a na-ekunukwa local restaurant ọ Ikeji local restaurant wepụta ya si na ihe ama na-esi ebe a ede ya ede ma ịchọ agwọrọ gị akịdị ya edebu ji ọ dị ịchọkwanụ ka etere gị edebu ji ete agụụ i were mmanụ ndị doro ya dị ọ dị ịchọ ka esiere gị ụgbọghọrị ndị a bụ isi gbaa ya azị ya ede ị na-akpakịrị igechaisi azị ya egechaisi takata ya razị ya gọọ ọ dị isi na oyi koko ka ị chọrọ ọ dị ihe ọmmemme ihe a mkpụrụ ugbu a bụ ihe mmemme ọgwụ ndị Igbo agụụ ịba ịsa nke mmemme wụ na kwa Ikeji ọbụla ịma afụ na onye na-abaịta oduru ma ndị enyi ya si ya na mma ezighị ihe n'irite mbụ ihe agwụla ihe m ụvụrụ bụ ọ bụrụ na etinye ya na ihe gbasara Ikeji a ịfụ na ndị Igbo ma na-abaịsa o nwere ndị na-eribeghị akịdị mgbe dị anya enwere ndị edebuji abaịbeghị ọnụ mgbe dị anya ọ bụrụ na anyị jisi ike mee ihe eburu nkwu ịfụ na ọ ma na-abụ ndị Igbo agụụ ịba ndewo dede eke agba biko ndị ahịa ego nwere itikwa ihe m nwere ikwu nke eziokwu ihe nwanne m nwoke Ikeji Aro aga ọzọ ya n'ọnụ pụta taa mma onwe ga-abịa isi ebe ọ na Ikeji Aro ma na-eme advance nke afọ gara aga 2024 emere setup committee mụ onwe I was privileged iso na the award committee. Aga na-eme setup many committees ya chịkatakwa ya ọnụ ọ ka mma na-esetịrị ya committee ma ahụ maka our native food. Enwekwana local organizing committee. Ọnụ ihe olu m so na local organizing committee kama department m nọ na award. And m maara na ọ dịghị nke ọha isogị na nke emere na which might likely be repeated. So ihe m na-suggest ka ewebata nke ndị n'ime because ile n'anya ọ na-adị ka onwe onye bịaje isiri ibe ndị na-eke any of the days but anyị nwere ike iwe maka ihe a na ọ nwere na ọ na-eke when patronage na-adị ha
Okay, Meji Aro, biko tụtụkwa ọnụ na ihe gbasara this 100 years celebration of the Aro as a symbol of Aro culture and identity. Biko tụtụkwa ọnụ na ndewo. Ihe gbasara Aro abụrụla ejirimara Aro gbaa gburugburu ebe ọbụla Aro sọtụrụ, nke mere nụ na ma Aro ajarị ma Aro ndị izu ọgụ ma ebe ọbụla akpọrọ Aro, ma ifubeghị nwa Aro na ụmụ Aro, ọ na-adị ele ibidobeghị. Ọkwa n'ihe o mere agha Aro ụzọ abụrụ oke Igbo. A sị na nwa Aro ọbụla nwere ihe na-enye ya nwa nke ọhụrụ dịkwa ihe ya n'azụ dị ọbịa mee. Ọ bụrụ na anyị elebeghị anya na ihe gbasara agha aza mee gbubinata agha ndị mba bekee zanarịkwa atụ ya, ọ malidikwa na ihe ọha abụkwaghị ejirimara anyị. Ọya o mere mgbe ụfọdụ ọ ma dị mma na anyị ndị bekee na-akpọ regulatory body. Yes, there should be a regulatory body. Ma aga ndị bekee sakwuo ndị na-eleba anya fụ na ihe a abụghị ihe aka jizi mere ihe masịrị onye ọbụla. Ọya omeme ihe mbụ ọhụrụ ndị mbụ hapụrụ anyị dịka anyị na-arịta ọgbụgba afọ ya. Ihe ndị mbụ hapụrụ anyị ejisi ike kpọpụta ndị ma eleba anya bụ na ihe ọha abụghị ihe anyị ma were dịkwa asị onye ọbụla kpọrọ ọbanye mkpọkọrọ ụmụreme were ya gwọọ nsị. Ihe anyị ma-eme anyị wepụta ndị ma eleba ya anya. N'uche nke m agaghị m aza mee ugbu anyị ọhụrụ adịrịkwa anyị na Aro maka ihe ọngwụ mba Igbo mbụ bụ ụzọ wepụta ihe eji mara wo Koncha. Ọdọ dịka ibe ya jụrụ m bụ na ndị ọdọ ritara nụ m nna m na ụbụrụ m na-agbafu Aro Renaissance. Yes, with the Aro. Okay, come with the Aro. Ileru anya gị bụ that na ọ dịkwa ka akụ a na-ekwu isi agụ. Mgbe isi agụ pụtara ọ bụ akụ bụ before gị detu ya aka jiri ya ịma ama ebe ị toruru. But due to agha a na-asịkwa na Igbo enwe eze mere ọ dịdịkwa ka isi agụ ọhụ eji mara ndị Igbo ka ejidikwa ya gbuo egwu mee ihe iberibe mere nri ndị mmadụ ịmabụdịkwa ụmụazị nọ n'ime abịa na-ere pure water jidikwa isi agụ gwọgba ajụ bụrụ pure water because there were no regulatory bodies to monitor the use of the material, to trademark the material, which I'm very happy that nwa Maazị Tike Uche is still much alive. Anekuya Maazị Chinese, according to what I heard. And he is also someone that loves the brand, the Aro brand. To promote Aro culture and to also save the trademark that the father was able to produce and sell to Aros worldwide. So, make a trademark the Aro, there will be a lot of counterfeit production of the Aro, and before him, Omaro abotukwari heji ebe obule garamanda ramandi shidema and they use Omaro. But what do you have to say about this? O nwere nwa ihe ọdọ nchọrọ eto ịma ndị na-agba bọọlụ, ndị a na-agba egwu ọkpa nwere mgbe ụfọdụ bụ ifu ejiri mara ngwọ mgbe ụbụla eduwe na ndị ibe na-agafe wana ga-azọ ya ọkpa. Ihe ọdọ nchọrọ iwebata ntamokwu bụ ọ bụghị naanị ndị anyị wepụtara ma eleba ya anya, anyị ndị ma esokwa eleba ya anya maka ihe ọwụla adịghị mkpa, ihe ọwụla iji kpọrọ ihe gị kpọ ya mkpa. Ọ ma amasị gị na o nwere ebe eji Aro tụọ n'ala ndị ibe na-azụ ọkpa ka onwe na onwe gị bụ nwa Aro mara ihe mbụ ntam gị ga-ege ịma bụzọ ya ọtọ maka na ịma na ihe a nwere ihe ọ na-anọchite anya. Ọ gwụla ebe m sị ka m titu aka. Okay, ịma na ọ ihe onye kwuru nkịta ya aza ya. Aga ọbụla Aroza na
eme, the Omoaro should be held at high esteem because ndị wepụtara anya ndị nna nna anyị wepụtara ya ni were ya nyefee anyị ndị n'aka maara uru ọ bara. And Omoaro akwana enyekwala na anyị ndị a very big facelift na the whole world. Mone even hala a particular the kaga coat of arm in Nigeria. Even coat of arm of Nigeria. Again, but okay, this is Nigeria. Even hala Omoaro ima de kwananka wo Aro. So, but the kaga, what do you think should be done to be able to uphold it? Okay, uche nkem ọ dị ụzọ ihe abụọ m chọrọ ịgbatụ ọkpa. Okay. Dịka ihe m chere bụ ihe m ahụ ụzọ iji emezi. Nke mbụ bụ the value in terms of price. The value in terms of price. Ọ n'ezi na Aro anyị ndị oji George mere ukwu. Kama na ogbe mgbe ọ bịara ruo ndị the native original Omoaro dị n'aka ịbịa dowe price ya n'elu ọjị. Agod. Ya dowe price ya ebe price ya nọ dịkwa ugbu a onye maara na mụ onwe nwa Aro, nne m Aro, nna m Aro, nna m Aro, nne m Aro ruo ebe m magubere masị na m chọrọ Omoaro wụrụ ihe mmeji na-akpa nganga ọ bụrụ na ama nweta pie ihe ọnwụnwe ihe na-akwa maka ndị mmadụ ịga zụrụ nke aka mve. Na ọwụkwanụ gị na price ọ edowere n'ọhụ ihe ọwọdụ kama ihe a na-eku packaging idowere a certain class. Yes. So that ndị ọdọ agụ na duwo. Anyị kwesịrị regulate ya usage ebe na misuse ya n'anya degrade ya n'anya ndị mmadụ. Ka a gaa na-asị na a na-alụ nwaanyị na-atụrụ nwaanyị akụ n'ala ya ọ na-azụ ụka fia ịtụ Omoaro n'ala ma onwe nke ọ harịchaghị m mma na obi ọ dịchaghị m ọnwa. O nwere ndị nwere ike na-eme ya. Anyị mere njin a m na-atara ihe the picture. O nwere ike na ọ ka mma na ị mere decoration with Omoaro. Erute a na-afụ ihe nwere background concept na ihe awa Aro mmemme onye Aro karịa na anwa ga-eji mee ya na-azọdịkwa ya mba ka ọ ha adịghị. Mụ abụtekwa m ọ dịka ọ naghị eme a na-echeki price ya n'abịa. Okay, jidekwa okwu gị n'ọnụ dede m. Ile anya gị evu that na nchọrọ ịgbatụkwa ọkwa na ụkara ekpe. Ụkara ekpe nke ya onwe dịdịkwa. Sorry, I'm trying to digress a little. The price of ụkara ekpe rose to a certain extent ebe onye nọ n'ekpe enwekwaghị ike ịzụta ụkara ekpe. And if you look at it now, the market, people in business will always be looking at any small space for them to come in. Yes. Agod ugbu a ụkara ekpe emedikwala nke ma dịkwara nwụọ nwa mgbei. Ị ga na-abịa ebe aka ga-erukwa gị zụta ụkara ekpe dị 100,000, 200,000 nke ọha na-ere 10,000, 15,000 ga ezuru nnukwu ya were kerekwa n'ukwu akwa ụkara wa ụkara. So these things are just for us to understand that both the pricing and the usage should be worked on, so that everybody Omoaro can identify with this our attire. Or the very, very important. I don't know whether there is a lecture that will be done for this centenary celebration of the Omoaro, but it's not looking like something like that is coming in. But choto. Because you haven't charity before you know, but I don't know conclude. You haven't charity on you. Anyway, mmemme a na-asị na ọ dị mmemme a makwana o nwere particular mmemme
maybe aga Ikeji dị ugbu enwe particular mmemme a ma asị na ọmụ arụ ka eji aga dịka iji kwanyere ọmụ arụ. Okay, that's another one. Yeah, but I want to see m kwuo. Kama ọwụghị na ma inwe gị na ga-abịa. Ọhịa m chọrọ ikwu. Eme ya aga ọhụ ma inwe gị ya abịakwa. Ọhịa m chọrọ ikwu. Ọhịa pụta nọ na. Maka ọ bụrụ na isi na mmemme ugbu a na ọ gwụla ọmụ arụ ma ijighị ọmụ arụ abịakwa. Ịkpatakwara isi okwu. Maka onye ọbụla wụ ezigbo nwa arụ na-enwe akụ abụọ kagbadi ya mkpa. Onye ọbụla wụ nwa arụ kpọrọ onwe ezigbo nwa arụ nwere akụ abụọ, nwoke nwere akụ abụọ kagbadi ya mkpa. Ọmụ arụ na ụkara. Nwa arụ nwoke nwere ike gbazi ige ọmụ arụ ya, ọ ma agbazi ige ụkara. Agbanyeghị akụ niile ị nwere ike nwee akụ kaba daa oke ọnụ, kama ụkara ọhụrụ ka dị ya mkpa. 5 preparation. Tomorrow is the 8th of September 2025 and Ikeji will kick off properly by tomorrow. Abamza Maazi Kano Alexander Chukwuemeka and Anekukwa Mouthpiece. I'm not over with my brothers. Abamza Maazi Okereke Nabihe Opabe. Omo Kaneku Maazi Ikeji Aro. God. Ndewo. Maazi Ikeji Aro ndewo. Ndewo. Our brother biko kwa watu kwara onye go onwo Aro mamman. Yeah. Abamza Ikagba Emmanuel Chiso nka bụkwa nwa Maazi ndewo. Ndị ude akpịrị amasị. Okay, mo kwano onye ndị Kanu na-ezi ukwa man na agwụ Arochukwu, and today mụ na ụmụnne m na ụmụnna m zukọtara ka anyị kọwatụkwara ụmụ arụ oke Igbo ndị na-elekwa onyonyo gwawo that na Ikeji Aro, a prestigious festival, a paramount festival, and also a first-class festival in Igbo land, may kick off properly by tomorrow, being the 8th of September 2025. Biko Maazi Ikeji Aro, biko nda ihe ibu n'obi, what are you expecting in this Ikeji 2025 celebration that is coming up? Ikeji ahụ evụrụ wụọ ịgba avọ yara omume dị n'iri ji. Ihe awụ omume bụ ndị bekee na-akpọ nke wee Ekeresimesi, kama nke anyị ndị agwa bụ Ikeji. Ọtụtụ ụmụ arụ na-atụ anya ịfụ ọtụtụ ihe pụrụ iche, maka ịma na ụbụrụ ụmụ arụ nwere ndị na-anaghị alọta Ikeji bekee, kama wụ na-alọta nke anyị bụ maka ugbu a ka ịma chụ n'aja mee ọtụtụ ihe dị iche iche o siputere na ịbụ nwa arụ. So ihe ọ bụrụ na ihe m na-atụkwa n'anya bụ na ụmụ arụ ma lọta, ndị na-achụ aja ma lọta, eme omume a yi onwe ike dị ụtọ. Ọ n'eziokwu na anyị mere nke aka gara aga, kama ịvụlanụ na ọgba aghara bịara dị ukwuu ya ọbịa mee ọbụla na-eku m sị m na mmeji anyị so nke mbụ anyị so nke abụọ. Ama m ihe mma asa mgbe ọhụrụ, maka onye ọbụla bụ nwa arụ vụrụ na ọ fọrọ nwa ihe ntakịrị aga arụgara itiwe ụzọ abụọ, kama Chineke anyị na-efe ekweghị ka ọ zaa gọọ ndị. Anyị bụkwa na ụmụ Chukwu. Ụmụ Chukwu, Chineke ọ ma-ekwenụ? Na Chineke anyị na-efe ama ekwe ka ọ dị agọ. Ọ ya mere na nke a m na-atụ anya na ụmụ arụ ma alọta n'ọkpụrụkpụ, maka anyị enwekwaghị nkewa, anyị enwekwaghị ọgụgụ abụọ, ọ na-awụkwa ha ọgụgụ olu ka anyị nwe. Ndewo. Agodi ugbu a Ikeji Aro ma ebido officially on the 8th of September 2025. Gbechi emele ya confirm. Eze Aro ewepụtala kalenda ọgwụgwụ Ikeji, ana onye ọbụla nwa arụ niile nọ na ụwa dum
nwegba kalenda na phone wo broda m Ikagba nda ihe ndị na-eme expect na ụmụ Aro ndị nwekwanụ kalenda ma na-eme ịkwado maka Ikeji a na-abịa ugbu a nwa ịma na Ikeji wụ mmemme pụrụ iche agọdị Ikeji wụ mmemme pụrụ iche na Igbo niile na-eṅomi Aro agọdị Ikeji anyị megba atụle ihe Aro mere onye ọbụla eke ajị n'ụmụ agọdị maka na ịma achọ ka imechapụ onwe gị ifu ndị Aro kwanụ anaghị ala azụ anyị anaghị akụlaba ndụ azụ mba expectation m kwanụ nwe ihe jụrụ m bụ na ndị Aro ma ekekwa ajị n'ime na njem a nke gara aga anyị bụ aga ọzọ ka anyị makwa aga ihe mere o ji dị agụụ kama na njem a ebe ọ na anyị achịkọọla isi ọnụ we are expecting na ọ ma dị far better n'ihi na ihe ọma abatala ife adịla ezi ebe ugbu a gbara na-aga n'ala nke ịma ebe niile na-enwute ọkụ ihe agba n'aka ejighị ya mba we are expecting better days, better Ikeji this year. Agba ọfụrụ anyị nwere ileru anya gị hụ na ọ na nwe mee n'ụzọ pụrụ iche ihe ọdọkwa mma achọ ka anyị titukwa aka mee bụ na ịma etikwara ya ma ọmụarụ ọmụarụ nọ n'ime iji mgbe ọbụla ịvụrụ ọmụarụ ịvụla nwa Aro a sị nwa Aro iche mkpọ gị iche mgbe ọbụla ịvụrụ ọmụarụ ịvụla nwa Aro ihe m chọrọ ikwu bụ na anyị nwere ndị ma na-avụ na ọmụarụ abụghị ihe a ma eji na-eme iberibe anyị nwere ndị bekee na-akpọ regulatory body kama mụ onwe kwenyere na anyị niile ma emepe ya ọ dị agọ iji kwanyere ọmụarụ anyị maka na ịkwọ banye mkpọkọrọ nwere mewere ozi mma chọkwa ka m kwutụkwa ịma na Aro oke Igbo wụ bekee mbụ ana ihe ọbụla ndị Aro na-eme ebe ọbụla ị gara nke wụ na-apụ iche so aga anyị za na-arịta both the ọmụarụ na ndị tikwara aka wepụtara anyị ọmụarụ anyị ma gbalịsi ike ihe awụ nchekwa ihe ndị nna nna anyị were nyefe anyị n'aka sị ngwa unu jirikwa nke a gawa agụ ha na-arịtakwa ọmụarụ nkwa aga maza na-arịtakwa ndị ọhụ nyekwara anyị ọmụarụ and secondly agụ ọhụ ndị ekpe na-aza na-echekwa ụkara ekpe wụ ihe dịwo mkpa bụ ihe na-egusi na-ewo onye bara ekpe agụ ọhụ kwa ka ndị Aro ma gbalịkwa na-echekwa ọmụarụ maka ndị unu gị anya na nwa Aro ọbụla bara ekpe nwere nwa aka olu na ọ naghị eji eme mmere ihe masịkwara gị ma enwere ike akụ dị n'igbe ọka nkụ kama ịfụrụ ụkara ekpe bụ ihe onye ọbụla bara ekpe na-anaghị eji eme nwanne ọkwa ga kwesịrị ịza mekwa ọmụarụ onwe ike dịrịkwa anyị agaghị mgbe n'ivu anyị akọkwara ụmụ anyị na ihe a n'ọkwa nna ndị nna nna anyị mere ya mee ya ọma mma n'ụzọ anyị adị nwa sarasara nye anyị maka na ọkụ agụghịrị nwata n'aka anaghị eregbu ya ọkwa aga anyị ndị ma azakwa tụkwara ụmụ anyị eyi si obiko n'ebe ọbụla wụ na-aga wee jikwa ọmụarụ anyị ego nwa Maazị Ikagba biko due to the fact that audience anyị nwụ ndị na-ele onyonyo onwe ndị na-asụ nsu bekee nwere ndị na-awakwa Igbo Aro anyị ma chọtụ ka ịkọwatụ agaghị na-azụ mmeji Aro anyị mazighị ama iwe onye na-awụ Igbo Aro biko ị na-agwatụkwa gị na-asụtụkwa na-ewetụkwa ya asụ bekee so that ndị na-elekwa anya na-agọtakwa ihe anyị na nwa akọwa biko broda m Ikagba biko ndị anyị nwetụkwara ikwu gbasara ọmụarụ anyị ekwuola na ama na-echekwa ya ndị ahụ ọzọ nwere ike ikwu gbasara ọmụarụ ma emetụkwana mmemme a na-aga ime because ile anya na ịma avụ that na a na-eme celebrate the 100 years of ọmụarụ as a symbol of identity as Aro culture
but agawo eke ekpe this year o nwere ike ndị meme afford the Aro might be very very few. Ndị anyị nwere ike ikwu gbasara the pricing of this Aro and the way we can do it so that it can get to every household na Aro Igbo, as long as you're part of Aro or a part and parcel of your household. Ndewo. Ihe nwere ikwu na nwere ikwu dị aga ihe a na-eji akpa nganga, ihe ọha na-eji akpa nganga, ọ dị nta oke ọnụ, ọha nwekwara ike ịjụ ya ma ọ na akawa na-erupukwe igweta ihe ọrụ wee were ihe ọdọ kpọwa nganga wa kpọọ ebe nkọm ọbịa dịka ihe ndị ji ego, ihe richmond bụ nwa mgbe agazighị na mba enweghị value. Na-ekwesị na shawama na ọtọ ntọ ụtọ, nwa mgbe eburu ikoko ya sị na onweghị shawama n'ikoko karịa mma. Ọ kakwa mma na edowere Aro na ejighị na-achọ oke profit. Yes. Dowe price ya ebe nwa mgbe ọ na-erutu ya aka, asị na na-agbu ya na ntụ aga omenwekwa value. Yes. Kama na ile anya agaza na pirate ya kwa piracy. Yes. And one of the reason for that piracy or counterfeiting is because of the cost. The cost mere a na-produce counter. Eziokwu. Okay, go ugbu a nwa, how do you justify na nke onye na-eche counter n'ihi na ihe mere Aro bụ logo. Logo. Ihe mere Aro bụ logo. Mọra ahụ dịkwara gara ahụ n'aka ka logo ahụ dịkwa ahụ n'aka ahụ. Ka ihe mere ihe a na-ekwu ka ihe mere isi Aro hapụ ime Aro. Ihe kwuru eziokwu. Because this year's Ikeji Aro, according to the press release, is going to be chaired by Maazi Chukwuma Oscar Okoro. He's going to be he's the chairman. He's not going to be, he's the chairman of the Central Planning Committee. So, Ago Odiugba, ihe awozi Aro n'ezi. Biko ndị na-ele onyonyo ndewono. We know that most persons are just joining us now. This program is about Ikeji Aro and the preparations ahead of the festival, the prestigious festival. Biko ihe ọbụla na-ekwu ebe anyị nwekwara anything chọrọ iti or ajụjụ chọrọ ịjụ, biko dere anyị ya na comment section, either Ikeji Aro or Aro Mouthpiece. Anyị ma agụpụtakwa ya na live program a. Ndewono. So ndị ozi iyi ma achọ, starting from you, Ikeji Aro, ozi iyi ma achọ izi Maazi Oscar Chukwuma Okoro for the sake of innovation and advancement of Ikeji Aro for this year 2025. Ndewo. Ajụjụ jụrụ ozire n'igwe. Ihe mma chọọ itiri Maazi Amaka, Maazi Ikuru ugbu a bụ onye na-emesi ihe ike. Ihe mma chọọ itiri ya iji mee ka Ikeji a ịbụrụ ọ ezigbo ụtọ bụ na mgbe ọbụla ndị ive na-aba ịsa na-enwe ihe wo na-ebu n'obi. Ka mgbatuokwa werekwa ihe gbasara ndị bịa. Maka ihe a na-eri bụ ọbụla ndị bekee ma onwe na-ekuje eri renewable energy. Maka ọ na-adapụ gị na-erichi ma ọ bụghị ya ihe na-enye gị ikike na-azị ahapụghị ya. Ihe a na-eri mgbe ọbụla nwere ike ịbụrụ anyị ezigbote ihe uru na-arụ ma na-eme ihe dịka Ikeji. Enwe ndị ma agba ụtụ ụgbọ ebe wo na ha eribekwa rice, na-eri beans, na-eri indomie, na-ere supageti. Ụbụ na ama achọ ịlọta n'Aro riwekwa agama ihe ọwụ dị mbụ eri. A ma enwebe ihe mebu alọta. Ngwa ka anyị were tere ihe matụ. Ọ bụrụ na Maazi ọnwa na-avụ maka Ikeji Aro were ihe dị ele nkasị, webata ihe dị ele nkasị, akpọ ọtụtụ ndị a na-ere ya si ndị kpọwa oku si obi ya na-elekwa ihe ma amasị anyị
na ọ bụrụ na unu ma na-ere ya anyị ezie ndị Igbo osisi unu lọtawa ịmarakwa na imeri ụgbọ ọrịa ịmarakwa na akịdị dị ịmarakwa na nkasị dị ịmarakwa na ikoko dị arụ na-atọ ka ikoko ịmarakwa na ihe ndị dị aga dị ejisi ike bịa ịma bụ na ọtụtụ ndị Ibe ma kpọrọ ma ndị enyiwo bịa Ikeji aga ihe a ma eme ịma mgbe ọbụla ọwụ ikwu aga ihe ma dị gị kwuokwana ihe ị na-eme ka ihe onwe ike nwee isi ọ bụrụ na maazị a kwuo oku na ndị a na-eregasị ndị siwo na onye bịara nụsị gị na-elekwa ihe ọ chọrọ iri a sịkwala onye ọnọdụ bụ na ihe ndị anyị kwuru ava dị ọ bụrụ na ọ matụ gị n'ọnụ esikwara esi kama nwere ya aga ọha ọ dị dowe wee bịa sị gị nna ihe a bịara iri ebe a taa bụ anyụ anaghị ebibi mgbe nwere ike nye mmanya mmiri si ya ṅụtụwa ọ na-aṅụtụ mmanya mmiri ọ ga gbakpuo n'usekwu kpamkpamkpamkpamkpam gị isi anya ọvụrụ ugba ịvụ wee were obi ụtọ rie ya maka ihe a bụ ihe wee ribeghị mgbe dị anya ịbụ na ọ bụrụ na enwee ụdị ihe a webata ya na nhaziwo nwere na Ikeji ahụ ịbụrụ achọrọ ime ịma bụ na enweela ihe ọhụrụ dị iche emebeghị aga mbụ ndị Ibe ma avụ ya dịka ihe ọhụrụ. Ndewo biko Ekagba ndị anyị nwere ike itikwa as an innovation and advancement na Ikeji nke afọ 2025 a ọ dịghị ọdọ nwere iti n'ihi na ihe a na-eme na Ikeji dị ukwuu kama na mma alaiki mma atọmobi ụtọ ukwuu ma ọ bụrụ na ihe a mmejupụrụ na elemara ya anya n'ihi too many ideas enweghị implementation. Yes. Instead of iwepụtara too many ideas ka anyị were na nke ava na nke ahụ the paramount na nke ava destin for this na ihe a na-eme introduce wo native foods n'ihi na onye gbara ụtọ ụgbọ za Lagos lọta, za Port Harcourt lọta, za Owerri lọta, za Ụmụahịa lọta lee naanị ekpola ọ na ọ lọta njem a rie nkasị ngwụcha rie adụ rie anyụ wite kperekpere bịa taa nsịsa na ụgba were mmanya mmiri enwe up to 5 different ways eji agwọ nsịsa ihe a na-agwọ n'ebe a ugbu a ma eberebe o nwere ihe ndị iri Igbo ahịa la ya dị fresh in your mind mgbe ma bịa the next one ọ ma agụghị igbe n'isi ọnụ gị asa and o nwere impact na health. O nwere impact na health ịma na anyị na-ekwu a na-aga kwuo ndị mmadụ wabịa na-enye health talks kwa na-agwa gị aṅụkwa Coca-Cola, aṅụkwa nke a, aṅụkwa soft drink, carbonated drinks, aṅụkwa ọ na-eme nke a, ọ na-eme nke a. And ilekwa anya ụdị ọrịa a na-arịa ugbu a ga-afụ na enwere health challenges. Yes. Enwere increased in health challenges. Yes. So ọ ma akụkọ mma na anyị laghachi riwekwa ihe ndị onwe ndị eribeghị ahụ ji nza 2 years ahụ ji mma ana m ekwu ahụ ji onwe ndị a na-eri onugbu eziokwu. So ihe ndị ahụ ihe kwesịrị ime encourage. Okay, our dear viewers, I know that we're enjoying the interactive section, and ihe chọrọ ihe ọbụla chọrọ ka ịjụ asa ajụjụ biko detụrụ anya na comment section. At a time, I might want to questions from the comment section. Thank you for joining us. Maazị Ikeji Aro, biko ihe ọda chọrọ ikwutukwa before anyị aba into ọgụgụ Ikeji Aro, because ọgụgụ Ikeji Aro is made up of 17 days in the calendar. So before anyị aba into ọgụgụ Ikeji, the Ikeji Aro calendar 2025, anyị ma chọ ka go onwe ikwutukwa eke agbaracha gị ọnụ gbasara cultural mobilization of the 19 villages na Ikeji Aro. Ile anya gị efu that na the mobilization ọ na-adịwa mma ebe Ikeji Aro ekwu ndị isi nkwa abịawala o ịhụ gị ịhụ ndị Aba asị ndị Amangwa abịawala gị ịhụ their own cultural activities, but o nwekwara ndị na-abịa you will see that they have scanty people coming with them.
and they seem not to be very prepared for Ikeji. Ikeji na-enyere kalenda Ikeji pụtara nza ebe 2 months ago or last month. So onye ọbụla na-eme prepare, and Ikeji bụ ihe na-abịa kwa afọ. Ị ma sị that na ịnụrụ ya na-abụ abịa, ịmakwa na Ikeji ma dị na September. So what do you have to say about the preparation of the 19 villages and their cultural groups for Ikeji Aro 2025? What are your thoughts about the encouragement and how they can facilitate their coming for this year? Ndewo. Mouthpiece. Ebe na-azaje abọpụta gba ajụjụ a ihe na-atọ m n'ọnụ ruo ugbu a. Kama ile anya, ọ na-amasịkwanụ m na anyị ndewo ụmụ okorobịa ka na-enwe mmasị ime agama ihe a. Anyị na-enwe ihe gbasara aro na-emetụ anyị ndị kawo ụmụ okorobịa n'obi. Yes. Ọ na-atọ m ụtọ ebe ọ dị ukwuu. Ịbịa na ajụ gị, ka m kpumitu nta mma laghachitekwa, kama ka m kpumitu nta na ihe gbasara omenala a na-eji abịa ekekpe, egwuregwu a na-eji abịa ekekpe. Nke wụ eziokwu bụ na onye ọbụla bụ nwoke vụrụ omenala n'anya, vụrụ egwuregwu n'anya n'Aro, kwesịrị ịbụ na izuru oke na egwuregwu niile dị n'Aro. Enwe ihe mere nji kwuo ihe a, onye mere nji sị ka m kpumitu nta. Ọ bụrụ na ile o nwere avọ na-awụ kwa avọ ọhụrụ, ma ndị isi nkwu na ndị asa agha akpaghị isiokwu lụọ ọgụ gbuo mma. Isi nkwu na ugwu avọ agburịta onwe obi nkịta na ọrụ, a na-enwe this reoccurrence in some years. But ọ bịa mee ya ọ dị ele isi nkwu ọ karịrị n'isiokwu, maka na akụọ ekete nsị agọ kirikirikirikiri eketa gbasa ya. Ọ bịa mee mụ onwe m bịara afụ ihe ọmasị oke ka m metere ihe a aga ya omee mụ ihe ọhụ ịfụrụ mere m ma ga-akpọ ivu mma, maka na mma na ugwu afọ na-eti mma, asaga na-eti mma, amụve na-eti mma. Mgbe ị maara ihe mma gị onwe amara ihe onye ọdọ mma, ọ ma aka mma na ndị egede nsị bịawa mmarala na ndị ọdọ na-alaghachi azịwụ ndị Ugwudike Asaga. M kpọrọ ivu mma, m mara ihe Ugwudike Asaga. M nwere the language to communicate with Ugwudike Asaga yoga mpaghara olu. Ndị egede nsị mmakwa aga mụra bụ mazakpa waga kwa mpaghara olu. Ịfụla na mmara nke onye nka marakwa nke onye nka. Onye mere m ji sị gị na nwoke ọbụla fụrụ ihe a n'anya kwesịrị ịmara nka ịmarakwa nka gị fụ na ọgụ ma na-eme udo a na-achị n'etiti ndị niile na-eme ihe a bụ ihe m mere ihe dị ka ava 3 na ava 4 gara aga mere nụ o ji dị ele emegbe Ikeji nakwaghị anụ mkpatụ. Maka ọ bụrụ na ị na-afụ m n'ọha m, ọ ba na oruguru anyị fụ na obi nkịta ọ bụrụ na mụ na gị na-afụ na ekete nsị, ọ bara n'uguru na anyị fụ na ọha m gị gbuo m mma, maka m maara ihe mara gị marakwa nke m ma onye ọbụla agawara mkpa ya. Kọncha na ihe gbasara ịkwado maka egwuregwu a na-eji abịa ekekpe, ogo niile nọ n'Aro nwere egwuregwu bụ na-eji apụta. Mgbe ọbụla na-abụ na ụfọdụ na-eche mgbe ogowo bịa wesi ikpege ama eji kwado egwuregwu a oge evuwe apụta. Ụfọdụ na-ejikwa aka hazie onwe wapụta. Ọ dịkwa ka mgbe Amaọba gbara ndị mbụ n'isi ụtụtụ anyị nọ na isi ụtụtụ akịka isi ụtụtụ anyị nọ n'Amaọba. Ndị maara ihe m chọrọ ikwu ugbu a, anyị gburu achịkwu n'isi ụtụtụ ya. Ọkwa ndị maara ihe m na-ekwu, ihe m kpọrọ wa afa. Ịmara ihe ọwụ ịma ihe ọwụ, ma ịmakwana ihe ọwụ ịmaghị ihe ọwụ. If you know, you know. Ọ ihe anyị mepụrụ
megwa gụọ ụfọdụ ya n'elu ihe anyị na-enọ n'ime asị anyị na anyị buru oke mma gaa n'ogo na anyị buru oke mma gaa n'ogo izu laghachite na anyị agbaala ndị mbụ anyị emegbago okwu buru oke mma gaa burukwa laghachite anyị agba ndị mbụ maka m nọ na Amaọba m mara ihe dị na Amaọba ihe dị na Amaọba marakwa m anyị agba ndị mbụ ihe a agaghị ka ọzọ adị na ọ ga-adị very very important na ibidoro na ngwa kwado onwe gị nke ikwuru na-adị ka ọ na-eji adị ene ndị Igbo na-adị nwa nchoncho ihe na-akpata nke mbụ na ị naghị akwado onwe gị na mgbe ọ bụrụ na o ruole ihe dị ka abalị 3 ma abalị 4 iji ruo Ikeji ọ bụrụ na ewere akụ isi kee n'ukwu wa gbapụta ọgwụgwọ ahụ na wepụtara bịa nara ọmụ nke na-akarị atụmonwe n'ọnụ bụ na ndị isi mkpu anaghị abịa ka gbaa ihe ọbụla maka na aga ọrụ m zadị dịka onye na-ekwu egwuregwu o nwere mgbe m nọ n'elu ebe ọ nkekwa ha eke gbachi nkịtị masị ka m letere ndị anya lee ebe o mede ndị isi mkpu dị 19 ọ bụrụ na anyị gbara 19 out of 19 m laa ma agasiwo na ihe anyị gbara 19 out of 19 kama na enweghị ebe edere ọfọkwa nke inyewe ihe ụka ndị Igbo bịa ọkwa asị abịa ndị isi bụ bịa asị wolawa maka na wo mana ọwụ ndị ka a na-akpọ ikpeazụ ewerute ha ala gịrịgịrịgịrị ma ama ikpe niile lekwara ọmadị Aro ka nọrọ ogo ọya onwe mere avụte mmebe a si n'isi nkụbara ndị atọrị ka ọ fụkwa anaghị ede iwe ede kama ihe ọbụkwana egwuregwu ụgwọ ma ọ pụtaghị eke ekpe egwuregwu adịghị mba. So n'iji zaa ajụjụ gị ogo niile nwere nwe egwuregwu na-agawa ụzọ kwado kama na ọ na-akakwa mfe ọ bụrụ na ibido na ngwa ịkwado onwe gị akwado bịa ekekpe ịfụ na egwuregwu na-adị n'ime ya obi ụtọ ya ị na-ejikwa ala. Okay, these that have made a landmark n'Ikeji Aro ndị dịka Amannagwu mgbe ọ na-eji amara igwe na-abịa o bukwara cup for consecutive times. Then fast forward to Asaga. Very good times. Asaga carried the 3 good times or 4 times consecutively, back to back. Yeah, so it's important that we recognize them as we are also preparing for this year's Amaọba. Yes, Amaọba should also be mentioned. Okay, Ugbo emekwala nke ọma. Atani is the first position for last year, and their packaging was unique. It was unique. First. So their packaging was very unique. Amove should not also be left out. All the 19 villages, they are all have tried the one way or the other. Yes, Mba ikenene ndị Iva niile. Akwasị 19 villages. Okay, because I na-emekwa recognize isi mkpu especially because Aba no the Kubwa. Their class isi mkpu na-eme Ikeji ana-atọ anyị. Email isi mana kwa isi mkpu mbụ ala isi mkpu na Ikeji mana Ikeji nke aba ọ ma dị special. That's why we don't pray for any kind of disunity in any of the 19 villages, because ịbịa Ikeji o nwere ndị macha evo ana evoghị ndị a ọ na-emegba obi ọjọọ ile anya were ịbịara Ikekpe ịvọga isi mkpu onwe ndị bịara tere anya Aba. It is so discouraging. So ihe anyị na-ekwutukwara ndị na-eme organize, that is our message is going to the organizing committee through Maazị Chukwuma Oscar Okoro, that na wogbalịsi ike
make sure that all the 19 villages are represented and represented well. Owoge just say bịa nara ọmụ, bịa duru 2 or 3 persons bịa soro na line bịa nara ọmụ. We want them to be represented. A na-emekwanụ video ahụ 19 villages with their different performances. Yes. Brother Kabo, do you have anything to add? Ihe m nwere ikwu na ikwuole dịka mmadụ bụ ndị gbakwa mbọ dịka mmadụ n'ihi na ụtọ dị na-ewe na vileji niile ama ahatabe n'ebe ọ vileji niile enwe ndị nwe obodo nta n'ime the 19 villages. So uwe niile ha ma enwekwu the same level of performance. Okay. Ọ dị ka a gaa na nwekwu ugbu a isi mkpu ejikwa isi mkpu ama ejikwa isi mkpu ama awa obodo nta Oge obodo nta. Oge obodo. withdraw that statement. Oge ogo nọ n'Aro bụ ogo nta. 19 villages enwe nke Even ama ngụ masị gị na ọ bụ oso nta na-abụ ụvụ. Ihe ugbu a wee ihe mmadụ ji akasị kama na ihe nji mention na isi mkpu ahụ gị maka ihe m ji na-emention ime ka ị mara na ịma a na-amụọ ụmụ n'ụlọ ị na-amụ ndị isi juru oyi. Our as in village oriented, if I might say, Bone a na-eme ihe gbasara Ikeji ga-ejetụkwa na ajụjụ gụọ nọ na mba ga-ejetụkwa na ajụjụ sị ndị ama na-agwa anyị ndị agaghịza na-akwado maka Ekekpe nke ava, then ga-ejetụkwa ndị isi mkpu ndị amasụ ndị be committed to make sure your people do well. Nwere mgbe nwene akpọ result post result online ndị mmadụ emewa complain my village did not do well, but go nwa chekwa n'oge ịma agawa ụzọ jikere kwado maka Ekekpe ọwụ. So I think we have to call the attention of our people to also be part of what we are doing. Now fast forward before anyị aga to ọgụgụ Ikeji ekpo nke ava ịmanụkwa ga ekpo na-adị and ihe a Ikeji. I'm always very happy because ọ na-adị m ka ekpo Ikeji na-adị more peaceful than ekpo Christmas. Ama m ka were na-eme notice pata na dịka ndị Lagos na-alọta agbara anyị ekpo na Christmas and they don't understand the rules and regulation. Ọ ebe ma ba na-enye gba elu moto na jump up and down, but ekpo Ikeji I think there's a little more better coordination na ekpo Ikeji ma too much flogging, chaos and all ọ naghị adịcha aga ọhụ. And we want to see na ndị ekpo jidekwa nke woji and we want more improvement. Ama m ekpo is not a peaceful masquerade per se, but ka etitụkwa ya udo and respect. Ndewonu Ikeji Aro and the preparations, and we are moving fast to the Ogogo Ikeji Aro, which will start by tomorrow, being the 8th of September 2025. The first on our calendar should be the first on our calendar. Okay, Avo. Okwonaza wada ko amagbape ha wada. Okwonaza ha wada. Before agbape. Okay, so what we are going to be doing by tomorrow, bo Avo okpo na aza wada. Biko Meji Aro e mana go nwo bụkwa nwa Aro toro na Aro mara ihe na-eme na Aro. Biko kọwatụrụ ụmụnna anyị ndị na-ele onyonyo ihe a na-emegba na ihe a na-eme and the significance, if I must say, of that okpo is awada. Ndewo nwanne nwoke ikwuru na nke bụ eziokwu bụ na ebe o nwere aga okwu na azaja adị anyị ama edo ogbu ire kwem ana m evu akwụkwọ anyị ama edo ogbu ire kwem kama onye ghọtara ihe m kwuru ma ama na abụ okpo na-aza awada bụ mgbe enwere nwe onye a na-akpọje ikpo ndanwa afa ya okpo nwa agba agwụ. Okpo nwa agba agwụ ka anyị ndị ma mgbe ọ rịrị ma anyị na-anya ataghị dịka amadị anyị na-anya ataghị aga ụlọ nta anụ. Okpo nwa agba agwụ wụ otu onye n'ime ndị na-eso ka ọwụ ndị na-edu ndị amaja.
maka ndị ọbụla bụ ndị amaja ọ bụrụ na ị na-avụ mgbe ụ na-agafe ụ na-anọ n'usoro ụ na-eme ihe olile n'usoro amaja a na-ekwuru gị okwu ugbu a wụ eze amaja wụ isi mkpu amaja wụ isi mkpu ama ngwu nwanne ya nta asaga amove ndị awụ ndị wụ amaja ọwụ ndị na-eso n'usoro heavily led by Okpo, which will lead them ịga mechasịa zachasịa ọ bụrụ na o nweela aka nkwụ ndị toro no gafee ebe o kwesịrị ito gafee egbuchasịa ya mee ebe ọhụ adị ezigbote ụcha ya wụ ihe na-eme n'afọ Okpo is Awada. Okay, I wouldn't want us to dwell much on the Awada. Maka titukwa ọnụ Okpo is Awada, the symbolic of courtesy, or the symbolic of courtesy, or a courtesy call. Ndị amaja file ya out. Okpo nwa agbagbo eze obi eduru gaa ugbu akụm gaa na nke eze ọtụsị pay courtesy na Ikeji ebidone ịma na arụ ugwu mkparịta ọ bụrụ na eze ọtụsị adịghị awe na Ikeji na-ebido n'izu dị agụ kama na ebe ọwụ na Awada Aro Central dị n'ụlọ a na-epe ihe courtesy ya. Why do you put it? Okay. Biko, apart from going deep into the Awada Aro, nwere ike inyeta a little significance of ihe Awada Aro apụtara so that ndị na-enekwa n'onyonyo ha sị na Okpo na-aza Awada wee nwetụkwanụ a little insight of what this Awada is signifying. Ndewo. Awada Aro wụ ebe Aro na-eme congregate and ihe okwuwe na m na-etikarị bekee a sị na Aro bekee mbụ and Aro ime congregate apụtaghị very large crowd. Onye mere na-abịa ilewe ya anya ka ọha ka cathedral. Yes. Ọ dị nwa portable kama ọ na-aba Aro niile. Onye onwe wụ Awada Aro niile inwe ike na ịnụ na Awada Aro gaa na-eche na ọ kwesịrị ihe ka civic center mba aga arụzi eme ihe n'usoro a na-enwe due representation. Therefore onye olu nwere ike represent one village in some occasions, then in some other occasions onye olu nwere ike represent 5 villages or 6 villages. Eme oyi ugbu a na nna atọ anyị atọ a na-ebe ugbu a na-represent Aro. Yes. Ọ bụ na m baruru n'ihe ebe m dị ọrịa m gara ịta mbọ ọkọ wee ugbu a Dowe,